aka na-achị Anambra Steeti Ọkammụta Chukwuma Charles Soludo Amalite agba ego agba nke mbụ nkesa ego nkwado palliative akpọrọ 2022 National Special Economic and Livelihood Intervention bụ nke a na-enye ndị uju mmiri na ndị ụwa na-atụ n'ọnụ ndị uju mmiri mesiri ike na ndị ụwa na-atụ n'ọnụ na steeti a ya bụ amụma were ọnọdụ n'Ọka bụ otu n'ime amụma dị iche iche ụlọọrụ gbatagbata etiti bụ NEMA na ahịchafụ bekee na njikọta aka ụlọọrụ gbatagbata steeti a SEMA jikọtara aka ọnụ wee tụpụta iji wee belata nhụjuanya sochiri uju mmiri kpara ike n'ụfọdụ obodo enwegasịrị na Anambra steeti. Emmanuel Chigbata ga-akọdalugo akụkọ a na dịka ọ na-agbape ya bụ mmemme ka aka na-achị steeti a gọvanọ Soludo nke ọ bụ osote ya nọchitere dọkịnta Onyekachukwu Ibezim kelere gọọmenti etiti nakwa ndị mba ofesi maka ịgbatara ha ọsọ enyemaka ma kọwaa na iji bụ ihe na-enye nsogbu na obodo Anambra. Ọ kọwara na gọọmenti steeti a ewepụtago ọtụtụ atụmatụ nke a ga-eji wee gbochie iji ka ọ ghara ikpe ike etu o si akpagbu. N'okwu ya ka Director General nke NEMA Alhaji Ahmed Mustapha nke ọ bụ Assistant Director na ya bụ agency nọchitere Maazị Olusegun Afolayan gosipụtara obi aṅụrị ya na ya bụ mmemme ma kọwaa na ọtụtụ ndị mmadụ bụkwa ndị ga-erite erere na ya bụ ihe mmemme nke gọọmenti etiti wepụtara. Onye bụ Executive Secretary nke SEMA na Anambra State Maazị Paul Odenigbo toro gọọmenti etiti maka ịgbata ya bụ ọsọ enyemaka ma kọwaa na iji na-eweta ọtụtụ ihe ọghọm dịka agụụ, ọnwụ nakwa imebi ndụ na akụnụba nke mmadụ tinyekwara ihe ndị ọzọ dịgasị iche iche. Ọ gbakwuru ndị ahụ giliterere n'ime ya ka ha jiri ihe nke nyere ha wee mepụta ihe maka ndụ ha. Ọ kọwara na agba nke abụọ maka ya bụ mmemme ga-abụ ndị Anambra South Senatorial District ka ọ ga-erute ma emechaa agba nke mbụ nke a na-eme ugbu a bụ nke Anambra North na Central Senatorial District na-elite elele n'ime ya. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.